Tata bụkwa ka ọ dị ka efe na-eme tata wee esi kọwara anyị. Tata bụ ncheta nnwere onwe nke obodo anyị Nigeria. Nnwere onwe taa bụkwa mma nke ndị oyibo na-akpọ independence. Yes. Okay. What do we call the president in Igbo? Ihe anyị na-akpọ president n'asụsụ onyeisiala. Onyeisiala. Ụfọdụ kpọba ya onyeisi obodo. Onyeisi obodo Nigeria. Ka bụkwa mma. Vice. What do we call vice president in Nigeria? Osote onyeisiala, osote onyeisi obodo. Osote onyeisi obodo. Okay, what about the Senate? Senate president? The Senate president. Ụlọ gasịrị aka n'ụlọ because ịma na ebe ha nọ bụ ụlọ omebe iwu. And ụlọ omebe iwu Nigeria nwere nnukwu ụlọ omebe iwu, nwere obere ụlọ omebe iwu. N'oyibo ha na-akpọ House of Senate and House of Reps. Okay. So onye isi ụlọ omebe iwu bụ nke ndị oyibo na-akpọ Senate president. Okay, onye isi ụlọ omebe iwu. Nke nnukwu. Ndebe anya kwụ naanị ya, onye isi ụlọ omebe iwu. Then onye isi ụlọ omebe iwu nke obere bụ House of Reps. Okay. A na-akpọ ya spika. Onye isi ụlọ omebe iwu nke obere. A na-akpọ ya spika okwu. Now don't forget that nnukwu is big, obere is something small, sort of. Okay, so president, onye isi ụlọ omebe iwu. Senate president. Okay, that's Senate president. Okay, so the president of the nation, we call him Onyeisiala. Vice president and the Senate. Okay, so ndị na-achị anyị ka ife anyị akpọ ha, the politicians, what do we call them in English? Politician, anyị na-akpọ ya onye Ndọrọndọrọ ọchịchị. Politics. Oh, okay. So, ndọrọndọrọ ọchịchị politics. Onye ndọrọndọrọ ndị ndọrọndọrọ Ndị ndọrọndọrọ ọchịchị politicians. That's what hope you are hearing. Hope you can hear that. Politicians are ndị ndọrọndọrọ ọchịchị in Igbo language. Why politics is ndọrọndọrọ ọchịchị? Happy birthday, Nigeria. 64th birthday. Bye.